ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi wee bupụo ya. Unu ga-adịkwa njikere n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge na-atụghị anya ya. Ozi ọma ka o sebrua. Amen. Ha sị na akwatụla ụlọ nke nwere n'ụwa, ewere m ebe obibi ka ya mma n'igwe. Akwatụla ụlọ nke nwere n'ụwa, ewere m ebe obibi ka ya mma n'igwe. Ha sị na akwatụcha ụlọ nke nwere n'ụwa, ewere m ebe obibi ka ya mma n'igwe. Akwatụla ụlọ nke nwere n'ụwa, ewere m ebe obibi ka ya mma n'igwe. Ka anyị dị njikere. Ọ bụ ya bụ isiokwu anyị n'okwuchukwu nke anyị na-ekwu na Jamisa anyị na-achụ maka di anyị, papa anyị, nwanne anyị na enyi anyị bụ Ogbuefi, late Ogbuefi Ezinna Festus Egbuagụ. Festus Egbuagụ bụ onye kwere na Chukwu ma kwenyesie ya ike. Ọ kwenyere na Chukwu wee ruo n'ọnwụ. Ọ kwenyere na Chukwu kwenyesie ya ike ma wee n'ọnwụ. O nwere akụkọ a na-akọ gbasara ofu fada na vice chairman ya. O nwere ebe fada na vice chairman ya kpọrọ na ha ga-aga. Fada na vice chairman kpọrọ na ha ga-aga ebe 1 Efifie. Ka ọ na-eru, vice chairman ga-apụta na be fada ebuzi ya moto ha gawa ebe ha ga-aga. So ka ọ na-eru ebe 1, fada na-akwari, fada adịgo ready na-atụzi anya maka the vice chairman na-ebịa. Ọfụghọ ya, so na-akụ 110, 115. Fada dịzịa distraught. Ka ọ na-elu 130, fada wee kunie wee sị ka ya jezie na ka ya rụzie na be ya, ka ya bụziri ya ka ha wee gawa. Ka ha nọ, fada na-erute na be vice chairman. Ọ bụrụ na the vice chairman ụfọdụ ụmụaka na-egwu egwu n'ilu yi ya nọrọ, fada wee sị ụmụaka kedu ebe daa dị unu nọ? Ọ sị na ọ nọ n'egwu. Ọ jụọ nwaanyị kedu ebe di gị nọ? Ọ sị na ọ nọ n'ime ụlọ na ọ na-arahụ ụra. Asị jee kpọọ ya, eje kpọta ya ebe ọ na-arahụ ụlọ, kulite pụta fada. Fada sị ya nke ọ na-arahụ ụlọ chefugo ebe ha kwuru na ha ga-aga. Ọsị fada gwa na akụkọ dị. Fada sị ya mba, nọọ 10 na akụ. Sị ya ihe na-achọzi ikutu ka ọ na-asị ya wa na akụkọ. Sị ya mara ime nwere nke ọ na-arahụ ụlọ n'efifie otu a, n'oke efifie a, ọ rahụkwa n'abalị ncha. Ọ sị anyị nke bụ eziokwu na ya lahụkwa n'abalị. Fada sị ya pana mma, gịnị gbara gị echu m ụra? Arụ adịkwa gị? Gịnị gbara gị echu m ụra? Ọ were sị ya na kpọọ afọ onyinye nwoke, the vice chairman kpọọ afọ onyinye nwoke. Sị ya na Okeke Okorie na ha niile nọchakwa n'abalị ya, kpuchie kpacha nkata mechie niile anaba. Ka a na-achị na-efo Okeke Okorie awọ. Kụkwa another person na mgba nkwọ na ha jichikwa mmadụ dị ka ha na-analụ echi na mgbe Eke Mgborie awọ. Gụọ nkụta ya mmadụ na ha gachakwara
ka ọ na chi na-efo asị na ka ha agwọ. So for him o were sị na nọ n'abalị ka ọnwụ ji abịa. So n'abalị ọbụla ọ mụrụ anya na-eche ka ọnwụ hapụ m bịa. So na-eche ọnwụ nke ọkụkọ ka ọ fight ya. So chifozikwa ọ rahụwazi ụra. Oge ọnwụ nabakwara, chifokwa ọnwụ nabakwa, ya na onwe ya naba. Amen. So for him ọ dị njikere na-akwado chere ọnwụ. Mana njikere na-atụ ka mụ na gị chere abụghị ụdị njikere. Njikere na-atụ ka anyị dị njikere bụ maka ọnwụ n'ụwa. Ọnwụ na-abịa n'ụtụtụ, ọ na-abịa n'efifie, ọ na-abịa n'abalị. Ọnwụ na-abịa na nwatakịrị, ọ na-abịa ma okorobịa, ọ na-abịa ma onye mepere agadi. From the moment of conception, each person is old enough to die. Onye ọbụla atụghanara ime ya ma bido n'afọ, onye ahụ etozuka etozu ịnwụ. Ya mere anyị ga-eji wee ji njikere, maka anaghị awụ ya n'okenye, nke a na-awụ ya na nwatakịrị. Kedu otu anyị ga-esi wee dị njikere? Anyị ga-eji njikere site na iji wee na-eme ihe ahụ bụ Chineke chọrọ. Maka ụwa anụ ọ bụ na-eji owo tupu na-ebi ụwa kedu ebe ị nọ. Tupu ị na-ebi ụwa kedu ebe ị nọ. Tupu na-ebi ụwa kedu ebe ị nọ. Ị mara na ị maghị ebe ị nọ. So onye ahụ kere gị ma zute gị n'ụwa ma sịkwazịa gị na ị na-ala, ị ga-anachikwazịa at a time ọ bụ mmasị ya. Ọ ya kwuru wee sị nọọsụ ị ga-esi wee bi ndụ a ka iwe ike nachite m ọfụma. Ọ dị ka ọ bụ na igote moto ka m nwere, ọ bụ na igote maybe Toyota product, igote moto ndị rụ ya wee sị ebe dị otu a gị gbanye ya petrol, ebe dị otu a gị gbanye ya engine oil, ebe nke a gị gbanye ya hydraulic. I wee sị na after all nkene ka anyị ga-eji gbanye petrol side nke a, ebe ha sị gbanye petrol ịgba hydraulic gbanye ya maka na ịkọ ndị mere ya mara ihe. Ebe ahụ a chọrọ ka ị gbanye hydraulic ịgbara petrol gbanye ya. Mebi ebe nke a chọziri ka ị gbanye mmiri ịgbara nke dịkwa mma ọkụrụzin ọkwasịba gbanye na ya. Ị ga-afụ ịgbanyechekwa ya otu isi wee chọọ. Moto ahụ o nwere ike ọma start dị atọ. Ọ start kwa ọ gaghị eme ofu. Maka gịnị? Emego alta ebumnobi onye rụrụ moto ahụ. Ihe rụrụ moto ahụ ebumnobi o duwere ya na otu esi wee dochi ya. You have altered it. Ya bụ na moto ahụ agaghị enye service afọ chọrọ. Ya bụ na Chukwu kere ụwa wee dosa ụwa otu ọ ga-esi were dị. N'ụwa n'ọbụ otu aka ga-esi wee bi ya, n'ọbụ otu aka ga-esi wee. Ọ ga-abụ ibichie ya otu a ka i wee ike at the end ịnachipụta bụ onye kere ụwa. Ọ bụ nọ ya own isi mba after all na ịka Chukwu mara ihe, after all na ebugorịta mba ma ọ bụ na ebugoro nke a ma ọ bụ na ebugoro nke ọzọ. Ị chere na gị bụ nwanza na ị ga-aka nne gị, mana nwanza na-eto ọ chere na mama m ebekwanụ na ntụche m ga-aka mama m. Ọma ọnọkwa ofu ihe ahụ onye ebe anyị na-akpọ kwatọkọ kwado n'ụzọ Enugu, ọ bụdo kwatọkọ kwado n'ụzọ Enugu. So ọ bụrụ na esi na-emaka ihe iwe si oke mba na Chukwu sị ka emewe ezigbo ome mba na-ajọ ome ka ọ ga-abịa ime ekwe iwe ike ịketa alaeze. Agbacha ọsọ agụmaya, agacha ọsọ agụmaya. Mana one thing that is certain bụ that you must leave this world. I must leave this world one day. Na anyị ga ahapụ ụwa, na anyị ga-ahapụ ụwa. Dịka papa anyị bụ Festus wee hapụ. I remember the last time m fụrụ ya na be ya na-alụ ọlụ. So he was so active oge na-ekpe ekpere. So ifụ na this man all dedicated ihe gbasara ekpere. All dedicated ihe gbasara ekpere. So otu aka ahụ kwasị ọ bụrụ na gị onwe gị dịka anyị kpọkọtara ọnụ maka gị ọbịchị nke ya were gawa. Ọbịchị ndị ka wee gawa. One day gị onwe gị ebichakwa wee gawa. Ị na-echedukwa echiche ọ bụ na ibicha ndụ a wee gawa kedu ebe m ga-aga dị? Kedu ebe ị ga-aga?
You get your own world. You get your own heaven. You get your own heaven. Yeah, but kind of no jikere. It doesn't yechi. As an after all, now I'm still young. I'm still cause. Opaya. Our president cause. And you put na. Emere as a person. Now our bubu of Fernande Jerichuku, one of God's angel. So Katu Kechero awesi on yaje buteri amado. Ka obia awesi asina ndi okay were butewe. After all na ha eritugo. Owebe jide one the oldest man aka ba. Oldest man and wait here ba weshi on okete ya tichara house jomo ya. We bia rambia were ya. Oni aka na eri ho mu ya yere ya. Hai obi ebere metu ọha na chiobe chukwu ko robe chukwu shi andekwa no oya shi bu o shi andeke ihe okuru neke na okuru gbo obi ebere metu ya we ha hu na nwoke nwata kwa ahụ no dịkwa ino were ihe chukwu esi oke ya je ko no ndị umukorobịa na ụmụagbọghọbịa owebe jide nwokorobịa na aka chim ko jide nwokorobịa aka chim nwokorobịa tie we shi ọnwụ na n'ogbukwa ya ka n'ogbukwa mmadụ na-ebo n'ọkwa ya ji ndị papa ya n'ọkwa ya na-ezi papa ya na mmanya nri na egbu ya kịta bụ mpa ya na mmanya iwu hai ọ wee hụ na nye nwe kwuru bụkwa nene ọha nachi okokobe chukwu adịkwa n'ọya si bute ọ sị na-eke ihe o kwuru na-eke otu ya so eme n'ọkwa ya na ugwu okụta bụ igbukwu ma papa ya na bụrụ ya papa ya wụ wee sị oge a ga-ebitere ụmụaka nwata aka mụrụ ọgwụ ya aka chem nwatakịrị tinye kwa shi ọnwụ ndị ọgbakọ ihe ọjọọ ya mere n'ụwa nwa ya bịara ọkwa shi na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ ndịkwa mmehie amehie gworo ka nwa ya ka dị na-abịa ụwa abịa obi ebere metụgo okwu ọnwụ ọgwa ma na ihe nwa bụ eziokwu ha gachiwere chukwu gwụchi ya ndịkwa na na-ekwenye nwatakịrị nwa chukwu were ihe tụpa ya kụchie ntị so ọnwa na-ahụta ahụ ụzọ ọ na-anụ onwe ya ọ na-eme ka chitere ka ntị onye chitere ka ntị ya mendemende ịgachi ị na-etikwe mkpu ọ naghị anụzi ya ihe ọbụla ị na-emekwa ọ naghị anụzi ya because ọ naghị anụzi ihe so one day we must live ọ bụghị according to age ọ ya olukwere nke ya ọgawa each day we come closer to our grave ụbọchị ọbụla anyị na-abịawa ihe n'otu ọ nweghị n'ebe a mara how close he or she dị n'ebe ime ozu ya nọ ọ nweghị ma Chukwu sonere anyị mana nwantịn bụ na ime ozu anyị nọ n'iru anyị Chika ọkpara gụrụ egwu wee sị ịmara ụdị oche ahụ ị chọrọ ịnọ n'eluigwe sikwa n'ụwa wee pụrụ ya wee gawa ya bụ oche ahụ ọ na-ekwu maka ya abụghị gapụrụ ndị kapịnta maọbụ ndị fọnịchọ akpọrọgo oche ahụ a na-ekwu maka ya bụ gịnị ezi omume oche ezi omume oche ahụ nke dị ka dị n'ụwa